nzukọ ụmụ Igbo na Echo 100.7 ka ị nwee ike nụrụ ka kpọrọkpọtọ si gbazia n'ihu enyi. Mgbajizie gwa ndị ya adịghị. Echo FM. Echo FM 100.7, the fresh news people. Geru atọ ntị n'ala nụrụ ikoro ndanda ebe achọkachakwanụ mma ekwe abịagba ma ihe riri n'ikpeazụ kerenụ ya nnọọ anyị gbomọrọ m Igbo m ji aba na Igbo m ji ma nọ bụ akụkọ ndị ahụ bịara ahịa na ụfọdụ akpụkpọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Mọnde bụ abalị 18 nke ọnwa asatọ afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Orie. N'ụtụtụ taa ndị unu ga n'olu ha bụ mụnwa n'onwe m Uchenna Clever Ọnụha nwa gramma ya zụziri nke ọma bọbọ nkịtị n'onwe ya nwoke na-agba mbọ ka ike kpere ya mana nwaada nwoke ọcha Clara anaghị ekwete na ana m agba mbọ odogbo nwa ma ọmị ya lechara sị bọbọ m ị nwere fuchọ amami na nwata nwoke na-akpọ ụsa nwaada nwoke ọcha Clara ma na anya bụrụ egbe ịkara ịgbagbu m mana onweghị ihe ị ga-eme ịma agbaala m gị ya ọtụtụ ugboro inyiluo mamiri elu ma anyụ tatara gị ya. I'll still maintain my status quo this morning. Maintain wa. Mana mo nwa on existing protocol. Uche. You understand? My lord. Clara akwakwala m your lord. Awohum mo nwa nwege. Awohum your lord. Awohum your lord. Okwi deny wala. Okwe me na gị sị m ohia na m mekwara this and that. Obi adịghị mma n'ụtụtụ ahụ. Uche o. Obi adịghị mma n'ụtụtụ ahụ maka na o nwere ihe mere. Biko. Something happened. Ego how far? Ọ ihe nchọrọ ịkọwara gị. Ọ bụ ihe nchọrọ iji nwayọọ nnọọ kọwara gị. Look, somebody bịara nyezie m ego si m mee as in ga soro ibe m na mee ihe ndị aka mpi dị n'azụ oge. Sizie gị kwụzie ndụ ụgwọ as you said na onye asị gị na Saturday ahụ, you know. Masị okay, unfailingly, ịghọtala. Na ị ga-akwela m ụgwọ ka m send hụ ya back to the person. So ị gara gbaziri ego without my permission. Ọ bụ nchịkọta okwu gị ọkwa ya. Uche, no, Clara, ọ dị ka isi gbaziri ego ahụ na-anataghị ikike n'aka m jee otu ahụ jee kpụọ ya maka na assistance now. That good friend of mine m gwara gị na ọ ga-enye m ego n'izu ụka gara aga last weekend ọ felụọla m. Then ọ felụọla m, ọ wụọla m n'ala. Ị ga-enyezi m the money because let me tell you. Amenyezi gị the money, aga m ejisi onwe m otu anyị gị. Hold on. Ahịa eyiri eyi a na-eri nwa ngwọrọ. Nke erigo nwa ngwọrọ o riela nwa ngwọrọ rie onye isi. O riela nwa ngwọrọ rie elu rie ala. Agwara m gị eziokwu. Uche, please. Eji m obi ọcha m bịa n'ụtụtụ a, biko akpapụla m iwe. Ị mara otu ị ga-esi eme arrange that money before 11, biko. Clara, o nwere ihe ndị oyibo na-akpọ circumstances beyond someone's control. Uche, see, achọm ka nke a wụ circumstances beyond my weather ka ọ wụ dị beyond my control, beyond my weather. Uche, biko ama m ihe m emeela m elu m ala ya bụ nwa mbe agbaala ọbara ka ike kwere ya. Clara, I will not kill myself. Agbalịala m.
kedu ihe ọzọ m ga-eme Uche. na ị ga-azụ akwa ị ga-eji eso ụmụ nwaanyị ibe gị aga August meeting masị na ka ọ dị ekwuola m ụgwọ ya asị nga gbazila m ego then how do we refund back that money? Ka ụta ga-esi weta ego ọkwa otu ihe ahụ nọ enweghị ihe dị like that. ọkwa wee ka anyị na-ekwu okwu ya ebe a Uche ga-ama ihe ị ga-aga that good friend of mine ayarịpụla dịka Chineke akwụkwọ nsọ si kwuo ya na mmadụ na-aya mmadụ na-ayarịpụ God abeg. ịbụ Chineke ịbụghị mmadụ okwu gị niile bụ eziokwu mmadụ na-ayarịpụ mmadụ efelụọla m please chere point of correction. ị mara na otu ị ga-echi eme before 11 akụ 11 ụtụtụ akụ biko do it. nwaanyị mgbawa anya Biko do it. nwaanyị ọnụ I have ụgba to refund that money. nwaanyị gbawara anya ama m ihe ị ga-akpọwa m ugbu a ọ bụ ihe ewe nwaanyị gbawara anya bịa manye m aka n'akpa ịmanye m aka n'akpa gị were ya zụọ akpa Uche azụọla ya akpa already. August meeting Anyị ka klara mmadụ- ihe a niile na-adọghede m na-emebọ m n'ihu ọha ndị ụmụ nwaanyị niile na-emechi August meeting ọ bụ otu a ka esi emebọ Ọ di ha na-ebupụta onwe gị. Uche na ị dey carry yourself come public. Uche kedu ihe mere all the time ọwa akụkọ onwe ihe dị ka akụkọ okwu bata n'akụkọ akụkọ dị na ya ihe m bịara chọpụta bụ na nke gị nwa na-eshi eyi m nke gị nwa na-eshi eyi m Clara nwoke ọcha gwara m gị eziokwu o nwere ihe mere observe yesterday that good friend of mine Victor always Man United fan unfortunately Man U lose match maka na ọ nọ na-agba nke mgbe na Uche ọ ga-enye m ego ama akpọkwa ya early morning yesterday how far ọ sị mgbe enu ndidi na nchere chia Bobby masị ya sorry sir anọkwa m ebe ahụ ozugbo Man U na-agbacha match obi ya agbanwe ma akpọ ya abawa na ole ihe nne distọbụrụ ya ka nke mekwara na mfat onweghị ego o ji oge enye m ndị enyi gị ọ bụ ndị oke akụkọ. Uche akụkọ juru gị ọnụ every time eme gị ihe eme. Clara don't provoke me don't provoke kelee ọha na eze ma ọ bụrụ ma ị ga-ekele Igbo ndị ọma Igbo dị sansam ụbọchị ọma n'ụtụtụ ọma nọ na-ete olee otu unu mere eji maka na redio na asị m ya gaziere n'ime izu ụka ndewonu wee bụrụ ya ka ọ dị Igbo mụrụ nze ma m ọzọ n'ụtụtụ taa ị hụrụ anyị na gị ga-ejikọta aka wee kwaa ya bụ nwaanyị okwewara n'ihi ya bụrụ na isonye hụrụ na anyị na Facebook anyị ị ka nọ na vileji gị na-eme IT gbara gawa na Facebook iruo Facebook gị taịpụọ Eko FM ISIOKWU gị nye space dee FM klikie ya kpam ka ị nwee ike kiriwe anyị live o ama m na aghọta nwee ike na-ahụ nwada nwoke ọcha Clara ebe ọ na-agbatọsị ọnụ nwaanyị na-enweghị shem ịhụ ya otu ọnụ na-agbatọsị ya biko bịa lewe na Uche elewe gị nwa na-emebọ m na-asa ya dirty linen n'ihu ọha a man that cannot take care of the family is a gịnị kwupụ ya is more than an infidel mana awụghị m an infidel awụghị m an infidel oh God ana m agbawu nwoke na-agba mbọ ka ike kwere ya I am trying my best just that ị na-recognize ya your best is not enough and it's unfair your best is not I enough beg your pardon oh. ọ dị egbo otu pati African Democratic Congress bụ ADC n'otu Labour Party agbọọla ka mmiri ọkụ dịka otu pati APC ji azịza zakọrọ mmeri na ntụliaka elu mmegharị emere n'ụfọdụ steeti ndị enwere n'ala anyị bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na INEC ekwupụtala ntụliaka elu ụlọ nzukọ omeiwu steeti Zamfara emegharị dịka nke na-ezuchaghị oke akụkọ a na-ebugharị na emere nrụrụ aka na ya bụ ntụliaka elu mmegharị emere n'ụfọdụ steeti ndị enwere n'ala anyị ndị ọrụ nchekwa ga-eme ihe gbasara nke a ka INEC kwuru bụ akụkọ na-ada ebelebe n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị uwe ojii na ndị DSS apịnwụrụ na otu onye ọwụ chọrọ iji ego azụrụ vootu na steeti Kaduna
dịka o ji ego dị nde naira 25.9 25.9 million naira. Ya bụ nwata nwaanyị gbara ụgbọelu Ibom Air aha ya bụ Emanson adọkpụrụla ọchịchị etiti otu Nigerian Civil Aviation Authority bụ NCAA na ndị ọzọ ga ụlọ ikpe na-achọ ka a kpụọ ya $500 bụ 500 billion naira maka mmetọ emetọrọ aha ya na ya bụ ụgbọelu. O nweghị ntụliaka elu ọbụla emere na mpaghara Bagwan Shanono dị na steeti Kano. Anyị agaghị anabata ka okpe ntụliaka elu ahụ siri gbao ka otu pati APC na steeti Kano kwuru bụ akụkọ na-ada tọrọbọlọ na-akpụkpọ akụkọ Vanguard na ya bụ otu akpụkpọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu pati APC eruola uju ọnwụ Nne Ntawayiwada bụ onye isi oche otu pati APC n'ala anyị. Onye isi ala Tinubu ekpeela nkwa ime ngalaba na-ahụ maka njem n'ala anyị ka ọ bụrụ ngalaba ga-adị na-akpatara ala anyị ego bụ nke a ga-adị na-eji eme ọnụ bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akpụkpọ akụkọ Vanguard na ya bụ otu akpụkpọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu pati African Democratic Congress bụ ADC agbala INEC ka o mee nnyocha gbasara nrụrụ aka si na emere na ya bụ ntụliaka elu mmegharị emere n'ụfọdụ steeti ndị enwere n'ala anyị bụcha nnọọ akụkọ ndị dara gbemgbem yọm yọm tim tim cham cham klara klara na akpụkpọ akụkọ Vanguard. Chawakwala nweta ihe aha m n'ụtụtụ a. Klara aha gị nọ ya ọkacha na nke mere nrụrụ aka ọkwa nrụrụ aka ka ị chọrọ ime m ịgala ga gbaziri ego bịazi ugbu a na-achọ imeme nrụrụ aka n'ihi ya aha gị kwesịrị ịnọ ya. Ị ga-akwụkwa n'ụgwọ a. Mụ ma kpụọ ya. Ị ga-akwụ ya. Otu pati African Democratic Congress bụ ADC agwala INEC ka ha mee nnyocha gbasara nrụrụ aka a sị na emere na ya bụ ntụliaka elu mmegharị emere na ụfọdụ steeti ndị enwere n'ala anyị. Uche ekwupụtala mmadụ dịka onye nwetara mmeri asị bịa mee enyochawa ọ na ala anyị bụ Naijiria ndị ekwupụtara na onye a dịka onye nwetarala mmeri. INEC ga-eme nnyocha. INEC ga-eme nnyocha. Declare me first, Uche. Declare igodum. Declare ya m ka anyị gawazie court. Ị hụrụ dịka a nọ n'ụbọchị Satọde mee ntụliaka elu mmegharị by election rerun elections na ọtụtụ steeti ndị dịgasị iche iche steeti 16 if I'm not mistaken enwere n'ala anyị. Lee ka mkpu na-ada ebe niile. Akwa na-akụ. Corruption nrụrụ aka eme na nrụrụ aka we no go gree ihe unu na-eme ọwụ ntụliaka elu taa unu ji ezu ike. Enwe onye kwetere na onye wetara mmeri wụ onye kpọmkwem nwetara ya bụ mmeri. Ihe ọzọkwa anyị bịara chọpụta bụ na ebe dịgasị iche iche anọtụọ ya bụ ntụliaka elu gbara chakom. Nigerians abịala nnọọ ghọta na ịhụrụ ihe gbasatara ịtụ vootu n'ala anyị abụọ wasting of time ọwụ ịbịa gbuo oge ibe na-atụ m n'anya ụfọdụ mpaghara ebe mere ya bụ mmegharị ntụliaka elu a ụdụka vootu a bịara na-akpọ aha enwetara ebe a sị ole ndị pụtụkwara na ebe a bịara ịtụ ya bụ vootu gbara chakom. Ọ gbara chakom gị na-ahụ 700 accredited vote 1000 accredited vote gị na-ajụ sokedịkwanụ ndị tụrụ ya. Otu ọ dị na nke mmegharị a chuche chekizie 2027 otu ọ ga-esi adị. Ị ga-emechakwa ihe onyonyo evidence na-eche okwu na emere nrụrụ aka werekwa ya ga ụlọ ikpe akọrọ ihe anaghị amalite m we don't know. Duka vootu akpọga enwetara na mpaghara ka leenụ ya ndị uwe ojii na ndị DSS apịnwụrụ na otu onye ọgbọ chọrọ iji ego azụrụ vootu na steeti Kaduna dịka o ji ego dị nde naira 25 na ụma itoolu 25.9 million naira ọ gbara ya na katọn otu a ejide ya na ego ahụ na-afụsị ya. Ọ chọrọ iji eri ndị mmadụ ngarị, ọ chọrọ iji enye ndị mmadụ dịka ego aka azụ ka a tụnyere onye nke ya. Onye imi ya kọwa onye a ya pụtara ahịa awụ gịnị onye eze nkotonko. Ị chọrọ ịgwa m na ndị ka ọzọ ugbu a anọ na-epekwa ndị mmadụ na-ebe hịọ n'ụkwụ ha aka ha. Ị chọrọ ịgwa m na-enwekwa ihe dị simila? Ọ dị egwu ọtụtụ ndị na-egekwa anyị ntị n'ụtụtụ onwe na mgbe ị gara ebe a na-atụ ntụliaka elu n'ego
you collect abi no collect Oh. n'ihi ihe ọbụla a na-agabiga ugbu a were ya ọ dị mma ọ dị njọ ama nobody should complain. O wee ego ahụ ị nara Onye mgbe mekwala mkpesa. You vote abi no vote. You no go vote. Ha tụwa ka nke a mekwara gị nọrọ o wee atụchakwa emerekwa anyhow. We will cry together. in peace. We will cry together. We will cry foul. You understand? Eruo n'ebe a na-atụ ntuli aka elu gị ihu onye nke ga-anya akpa ka onye na-ere recharge card na-enyezi ndị bịara ịtụ ntuli aka elu ọda ya kwa na ịchọrọ ka enye gị 2000 mas nọrọ na line a jim evidence na ịtụọla jim evidence na ịtụọla anyị jicha anya anyị hụ ya korokoro ọwa ala yizie up ala yi a na-enye ha a na-enye gị enye gị gị tụọ enye gị gị tụọ inweta ohere kpọbata na redio olu gị na-ada ka John the Baptist enweta gị na soshal midia ndị ọchịchị anyị lekwa m oge ọ tụrụ vootu ọwụ klara nwoke ọchị ihe a na-agbawa obi idepen yo idepen nchịkọta okwu wee bụrụkwa na APC ejirila azịza otu a lee ndeke dị available sara ya vafafafafafa eme ihe mere onye isi ala Tinubu ji pụta na-ekele ego dị ọbụla dị ma ndị pati ọzọ so na-agbalịala ewo ndị ọma ụnụ gbalịala sonyela ntuli aka elu Uche, the range is very far. Wide margin. The one with a wide margin. Hey! Gap ya ha kasi ebe agawa village. Hụtụdazụ ndị APC anya. Ewere asụsụ otu a na-aza. Okay, na ma 2027 go be. ADC half African Democratic Congress. Enwanyị ọma. Ike atụkwara m n'anya ADC. Hey! Na dem get the lowest. Kedu State. Wetin come happen now? Apụ ga-achịkọrọ nke Anambra. Mere olu Soludo ji ada high. Soludo si lele mụ na ụlọ nwedere okwu. Solo. Ịma asị a na-esi n'ije nwata mara mgbere so na-esi n'ije nwata mara onye nke ga-atụ ya okwute. Soludo si nke emegodere egosigodela ka ntuli aka elu gọvanọ ga-esi adị. Na ya na ndị Labour Party ADC enwede ihe akọwa dị gị na Labour na ADC na-ebe anya m anya m o. Ike gwọrọ we dey look we no dey judge Nigeria tọgbuo onwe gị ebe obodo ebe ndị na-atụ vootu ga-adị na-atụ mana rizọtụ akpago ọ dị ka anyị nyonyeke n'anya na akwụkwọ akụkọ Daily Post gee ntị 2027 iji Jonathan dochie anya Tinubu abụghị ihe ga-enye ogbugbo na nsogbu ala anyị bụ Naijiria na-agabiga ka Dele Farotimi kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na anyị chọrọ ịlaghachi n'ụlọ anyị ka obodo ndị gbara ọsọ ndụ na steeti Plateau kwara n'akwa anwụchiela otu onye uwe ojii ọwụ na mmadụ nkịtị atọ bụ ndị ganyere aka n'ịnapụ mmadụ ego na iji egbe ezu ohi. Otu pati NNPP ajụla ịnabata mmeri otu pati APC meriri na ntuli aka elu mmegharị emere na steeti Kano dị ka ha chewere ihu n'ụlọ ikpe bụ akụkọ na-ada ebelebe na akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ntuli aka elu mmegharị emere na steeti Anambra otu pati African Democratic Congress bụ ADC na otu Labour Party anwụgo na steeti Anambra ka Soludo kwara Peter Obi n'emo. Ndị uwe ojii azọpụtala mmadụ abụọ atọrọ na steeti Kebbi dị ka ha na ndị ọkpa egbe bandit jicha egbe kpọrịta ụbọ bụ akụkọ na-ada azịgbakpa na akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị bi na steeti Abịa nweziri nnukwute ohere ugbu a ịga akwụkwọ n'efu ka Alex Oti kwuru. Gọọmenti steeti Imo amachiela ime mmemme graduation ceremony maka ụmụ akwụkwọ ota-akara bụ nọziri na kindergarten na ụmụ akwụkwọ nọ n'ogo agụmakwụkwọ JSS 3
ma machiekwa ụlọ akwụkwọ ịdị na-agbanwe akwụkwọ ọgụgụ bụ tesibuk ha kwa afọ ọbụla. Otu pati PDP ajụla ịnabata ntuliaka elu mmegharị emere na mpaghara Babura Gaki nke steeti Jigawa kwuo na-eji ego zụọ vootu na ya bụ ntuliaka elu ma majakwa ndị pụtara ịtụ vootu bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na anwụchiela otu nwoke ọwụ bi na steeti Ekiti maka igbu nwoke ibe ya n'ihi $4,000 bụ 4,000 naira. Ndị ogbu egbe atọrọla mmadụ abụọ n'otu obodo na steeti Kwara bụ akụkọ na-ada ewu n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 Obasanjo Buhari enweghị otu mkpụrụ ihe ha mepụtara oge ha bụ onye isi ala Naịjirịa ka Dele Farotimi kwuru gbasara ndị na-akọcha ọchịchọ Peter Obi chọrọ ịchịsọ naanị otu ugboro. Ọ dị egwu. Leni ya nụ Farotimi ekwuola nke ya. Uche ka ihe nwere ikwu na ihe o kwuru ugbu a. Ịhụnanị ya ọ sị na onwe ihe Obasanjo Buhari mepụtara oge ha bụ onye isi ala Naịjirịa. N'afọ Peter Obi pụtasị na ọ chọrọ ịchụ naanị ofu ugboro. Ịghọtala ya chala ofu ugboro ya rituo sere ụkwụ sere aka n'ofu ugboro ha gachara mgbakwanụ mbọ na enwere ihe kpọrọ aha ya rụpụtara ndị a na-amali elu ịhụnanụ Farotimi a reply ya ala ha. Ọ dị egwu ka ọ dị nwaanyị ọma gọọmenti steeti Imo steeti gọọmenti amachiela ime mmemme graduation ceremony maka ụmụ akwụkwọ ota-akara bụ ndị kindergarten, nursery na ụmụ akwụkwọ nọ n'ogo JSS 3 na onwe ihe dịka graduation ceremony. A ga-emekwa cultural dance, ị ga-ejikekwa nwa gị, ị ga-emekwa all those things should stop. N'ihe ndị a niile akpọsịda rubbish. Ma machiekwa ụlọ akwụkwọ ịdị na-agbanwe akwụkwọ ọgụgụ bụ textbook ha kwa afọ ọbụla iruo n'ọtụtụ ụlọ akwụkwọ private schools ihe ejizi akpa ego. Uche akwụkwọ agbanwekwa ịkwa ka agụga every year nne na nna na-azụ textbook every year. Ụmụ akwụkwọ nọ na nọzịrị na-azụkanyezi ụmụ akwụkwọ nọ na mahadum na textbook agha eva agụgakwana ya agụga. Gọọmenti steeti Imo State, that nonsense should stop with immediate effect. Thank you so much nwaanyị ọma. Akwụsị ihe ahụ. Okwu a ka anyị ga-eleba anya n'ụtụtụ anyị wee na-ajụ gị sị kedu ihe ị chere gbasara nke a. Ajụjụ ọzọ wee bụrụ eme ụdịrị ihe dị otu a na mahadum anyị o nwere ihe dị njọ dị na ya. Abịa sị na hapụ kene nke saịnatụ a na-ama mma maka ịtacha ahụhụ gụọ mahadum zụọ textbook ndị lekchọra gị na ha ebie kwa ama gị bilu gị gbuokwa ha prank ihe ndị a niile gị mechaa ya wam lafere graduate ha it calls for celebration. Ọkwa ị na-aghọta mana abịa na mahadum si ka amachike na oke textbook a na-azụ every semester dị ndị textbook every semester otu ihe ọmụmụ ahụ. Bịa jikwa ego eji asọmit ya. Mgbe ụfọdụ ị na-agụ maskọm ma na-enye gị textbook si ya aruke. Amami na ghọta. Ihe dịrị n'ime textbook is different thing. From ihe lecturer na-akụzi. Different ball game. Ihe ga-anụ according to Aristotle ahụchiela anya 1943 wee kpe otu ihe textbook eju. Ụmụ akwụkwọ ga-azụrịrị every semester. Copy and paste. Kala iruo na yard village m. Textbook m jidekwe gị. Nke m ha otu a. Textbook nke m ga-apụta gị okpukpu ise. Ọ ga-apụta gị otu ede. Ọ ga-apụta gị okpukpu ise. Nso nwa textbook m zụrụ na mahadum. Uche ọ gị ka ga-eji emecha ya. Otu a ka ọ ha. Ịma the funny part of it akagbuola ya. Enwe onye ga-ịgụcha asị ọ dịziela as useless as. Enwe ihe otu anyị ji ya pụta. Enwe onye ọzọ ga-eyuzi ya. As useless as. Jee jụkwa ndị na-aga mahadum. I were godi nke gị nye nwanne gị. Aha gị anọghị n'ụgbọ na-aga aga mana na ị ga-enwekwa F. Aha gị edebanye n'aka ahụ. Aha gị ebe ahụ n'akwụkwọ ndụ. Ị ga-enwekwa F. F ahụ ị na-agba ọsọ ị ga-enwe ya.
kọsrep ejide aha gị na nke ahụ maka ihe lecturer chọrọ ka ịzụọ textbook aha gị anọrọ ya ọ gụchaala otu a ka esi were agụmakwụkwọ Naijiria na-egwu egbo na-egwu egbo onye ka anyị mejọrọ na-egwu egbo onye jiri ego ya na-alafere onye na-ejighị ego na-aga mahadum ịma ọma aga you are just wasting your time. Ọyọ ọ bụ eziokwu na ị ga-amakwa ihe o mana ị hụrụ ị na-ejighị ego na-aga mahadum Naijiria you are wasting your time. Kedu dị nke a ga-ekwu kedu nke a ga-aha uche edukeshọn Naijiria work for the week. For the week edewa projekti ebe a ga-akpakọta gị is at the end lecturer nwere ike ọ ga-etinye dị anya na projekti were gị 3 months ide ọ gaghị agụ the first paragraph nwee ike ego ya ma na you be this ime na na your country ọtụtụ ụmụ akwụkwọ ahụ na nwee ahụla ha nwee especially ndị ka ji aka ha zụgo onwe ha ọtụtụ n'ime ha ahụ na nwee ọ dị egwu ike gbara ị na-azụ textbook prepare ya ime F na water you know by textbook prepare your mind very well iwe F ị ga-enwekwa F ị ga-enwe F ọ dị egwu wee bụrụ ya anyị chọrọ ịlaghachi n'ụlọ anyị ka obodo ndị gbara ọsọ ndụ na steeti Plateau kwara n'akwa lee ya steeti Plateau awụọla ihe a obodo uche ebe a ga-awụzi ịkpa enwezi ndị nọ ya ndị a na-ebe akwa na ha chọrọ ịlaghachi n'ụlọ ha ka ọ Benue ka ọ Zamfara takụ ndị mmadụ nọ n'ọsọ uche ewetara ndị ka gara agbaga Côte d'Ivoire Ivory Coast ha hie na Ivory Coast n'abalị erute n'ụtụtụ ha alọta anya eru n'abalị ha achọọ wee ha gacha ebe ha ga-arahụ dowe isi chibụọ ha jikwa akụkụ gara akụkụ pụtakwa ọ dị egwu ike gbọrọ ka ọ dị ka anyị gbapụ ya ọsọ nyonyeke n'anya na akwụkwọ akụkọ dị sitesiman gezie ntị ọnụnọ Julius Abure dịka onye isi oche otu Labour Party akụrụla ọnụ ka ụlọ ikpe na INEC kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ dị sitesiman na ya bụ otu akwụkwọ akụkọ dị sitesiman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Gọvanọ Hope Uzodimma agbala ndị steeti Imo ka ha gaa n'ihu na-echekwa omenala ndị eji mara ndị Igbo. Ndị uwe ojii apịnwụrụla otu nwoke ọwụ maka iji aka ya tọrọ onwe ya na-achọ ịnapụ ezinụlọ ya ego dị ka nna ya jụchara inye ya ego dị 500,000 bụ 500,000 naira iji kwụọ ụgwọ ndị ejikọrọ ka ọ dị o nyere iwu ka a kwụọ ya bụ ụgwọ na akpa ọba ego ya. Eliela Christian Chukwu na steeti Enugu bụ akụkọ na-ada ewu na akpụkpọ akụkọ dị sitesiman na ya bụ otu akpụkpọ akụkọ dị sitesiman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na nrụrụ aka emere n'ụlọ ọrụ ebe a na-esipụta mmanụ ụgbọala EFCC enwetala ijeri naira dịka agaji ịkpọrọ ndị rụburu ọrụ n'ụlọ ọrụ ahụ aga ụlọ ikpe. Ụlọ ọrụ na-ahụ maka ọnọdụ ihu eluigwe n'ala anyị bụ NIMET emeela ka ọha na eze mara na a ga-enwe mmiri ozuzo ga-ewe abalị 3 ya na egbe eluigwe gbaa gburugburu ala anyị bụ Naijiria. Chemino Ozojube yakwa Ọgọst ka anyị bara ihe ya ma ịkwa na ebere ya ma ebere ndị kwa ka abalị 3 wit egbe eluigwe dịka ya abalị Ọgọst ka ga-awụ punishment with hard labor mmiri na-ezo egbe eluigwe na-agba ọnwa adịara di na nwunye uche give me water agwala ndị steeti Imo ka ha gaa n'ihu na-echekwa omenala ndị eji mara ndị Igbo uche ịma ihe a na-akpọ omenala Igbo amaka omenala Igbo bụ ihe eji mara ndị ọka awụ nke anyị ya nwa identity anyị asụsụ anyị omenala anyị ya wụ gịnị identity anyị njirimara anyị mana nke ugbo ịhụzi agbahapụ ya na-eso nke ndị ka a natara anata ka ọ dị nwaanyị ọma dobiri ya ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere eji ṅụrụtụ mmiri ma kwacha akpịrị ya bụrụ ma anyị lọghachie anyị eleba ya anya dịka anyị si wee gwa gị bụ Mmachi gọọmenti steeti Imo machiri ịdị na-eme mmemme grajueshọn maka ụmụ akwụkwọ ota-akara kindergarten nọzrị ndị nọ na ogo agụmakwụkwọ JSS 3 ọkwa ị na-aghọta anyị wee na-ajụ gị sị kedu ihe ị chere gbasara nke a ya bụrụ na ị chọrọ itinye ọnụ na ya bụ okwu a anyị ji n'aka ị ga-agbalị gaa na Facebook anyị ị gaa na Facebook ide Eko FM
kliki wọchịwa anyị live nwekwana ike zibata ozi gị mana ka ọ dị nọrọkwa ebe ahụ ime na nga ya
ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ asị a na-agakwa na-agakwa ma a na-agarubeghị ebe a na-aga ije kabakwa ọgịga anyị alọghachiela maka na ọnụ anaghị ezu ike ma ọ na-atachaghị ihe ọkpọ n'ụtụtụ a anyị ga-eleba ya anya Mmachi ya gọọmenti steeti Imo machiri ụlọ akwụkwọ ota-akara bụ kindergarten, ụlọ akwụkwọ nọzrị na ụlọ akwụkwọ JSX3 Junior Secondary School 3 ịdị na-eme ihe ndị oyibo na-akpọ graduation ceremony. Ihe ọ na-abụ onwe ka nwata akwụkwọ si gachaa nọzrị Clara amanye kanopi gị hụ ụmụaka, my name is Oluebube Chioma, I am from Imo State. Amame na-aghatala ihe ndị ọzọ ndị a na-eme graduation ceremony gwegwetigwe na ụmụnne ya. Gọọmenti steeti Imo si enough is enough. Mami na wata ọ dịkwa ya bụ gọọmenti steeti Imo site n'aka onye kọmishọna na-ahụ maka agụmakwụkwọ bụ ọkammụta Bernard Ikegbuọha kwuru na ị hụrụ ya bụ agụmakwụkwọ ọ na-abụ ụmụ akwụkwọ ndị a nọ n'ụlọ akwụkwọ nọzrị azụọ textbook 1 year asị na omega expire. O nwere ndị nke na-anaghị eri 1 year semester ọzọ azụkwa a na-agbanwe akwụkwọ nke na akwụkwọ ha ji gaa akwụkwọ nwanne ha agaghị eyuzu ya. Ihe awụ strategies ọtụtụ ndị nwe ụlọ akwụkwọ na-eji eme gịnị anapụ ndị nne na nna gịnị ego. Uche ọkacha njọ ụlọ akwụkwọ ndị nkịtị nwe ị ga-azụkata akwụkwọ anya atọ ọnụọ gị skuulu gara imepe otu ihe ego ndị mmadụ na-akpọ aha ha ga-aga kwụọ maka ga kpọrọ ụmụ ha na ụlọ akwụkwọ ndị a Igbo na-akasị gịnị ka ọgụ ga-azụkata textbook anya atọ ọnụ ndị nne na nna ebe ha na-azụ textbook ndị a ha na-azụkwanụ 1 year ọ gaghị eru 1 year ya dị as useless acts. Ụmụ ha ndị nke ọzọ nwekwara ohere ịga akwụkwọ agaghị ejinwu textbook ahụ gụọ gịnị akwụkwọ gbazienụ m uru dị na ya. O nwere isi? Ajụjụ anyị na-ajụ n'ụtụtụ a wee bụrụ eme ụdịrị ihe dị otu a na mahadum ndị enwere n'ala anyị ọkacha na steeti Imo. O nwere ihe dị njọ dị na ya? Eme ya na Federal Poly, mee ya na Imo State Polytechnic, mee ya na mahadum steeti Imo ndị IMSU ndị ọma na-esi ngaruru ebe ahụ ọhịa dị eme ihe dị otu a na mahadum ndị a. O nwere ihe dị njọ dị na ya? Asị abịa na semester ikekwe asị na ị na-agụ ihe ọmụmụ mass communication ịzụọla textbook semester nke a izucha textbook ahụ nwanne gịkwa nwere ike mee gịnị yuzuo ya. Ọ na-abatakwa ụlọ akwụkwọ ahụ na mahadum ahụ nwere ike ya eme gịnị ya yuzukwa the same textbook. Ọkwara ma ọ na-agụ kọọsụ ahụ ịgụga ya dịtụrụ ndị mmadụ fecha ma ọ bụkwa na onye ọzọ ikekwe na-enweghị ka aka si gbalite ya ịzụ textbook ya enwe ike were textbook ahụ iyuzuru jikwa mee gịnị gụọkwa nke ya nwa gaferekwa. Ịma na ihe dị otu ahụ inwe ike ime ya na mahadum dị na Naịjirịa ọ rara ahụ. Mgbe a na-emebu ihe ahụ n'ụlọ akwụkwọ ndị nwegasị n'ala anaghị emezi ya ugbu a maka na ndị lekchọra ahụtala na ị na-anaghị agbapụ ha aka ahịa iwu dia enemy of progress. Anwa abata ịmara na ezubeghị my textbook ozugbo ị na ịzụhụ ya ịwụọla dia enemy. Today onye achọghị ịzụ textbook maka na chọhụ ka m progress ya. They don't care ma ị na-eri nri, they don't care ihe nne na nna gị na-agabiga, they don't care ihe ndị dị iche iche ị na-eme gịnị ị na-agabiga. Ọ wee na-azụhụ textbook ha enemy nke mbụ n'ihi ị ga-enwe F. Eji n'aka na enwe na mgbe anyị gụrụ ya ebe a na onwe na nwata akwụkwọ ji aka ya gbuo onwe ya maka na ọ dara gịnị ule. Tupu mmadụ echekata echiche ruo n'ogo nke Igbo enwe onwe na ihe mere ọ dara ya darịkwa ya ọzọ. Onwe na ihe mere ya sọ kazine mma maka ya werezie ndụ ya wee bụrụ ya ka anyị na-ekpe mara ma o nwere ihe anyị ga-ekwute. Ya bụrụ na ị gabeghị na Facebook gawa na Facebook ugbu a jiri nwayọọ dee Eko FM ide Eko FM gị kliki ịkpam nwee ike kiriwe anyị live gwa anyị ihe ị chere gbasara ya bụ isiokwu anyị ji n'aka n'ụtụtụ a. Gịnị ka ị nwere ikwu gbasara nke a? Eme ụdịrị ihe dị otu a na mahadum ndị enwere n'ala anyị o nwere ihe dị njọ dị na ya? Mana ka ọ dị ya bụrụ na ị chọrọ ịkpọbata tinyeke n'ọnụ na ya bụ isiokwu anyị ji n'aka n'ụtụtụ ị ga-agbalị bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị a bụ 0911 20,022 0911 20,022 maọbụkwanụ 0707
454-1014 0707-454-1014. nke ọbụla ị ga-eme n'ụtụtụ a ga-agbalị agba okwu gị nkenke ma asị mmanụ akara dị ụtọ onye ratụ Ibe ya ratụ. ị bọọla chi Ebola chi nwanne m nwoke Uchenna Clever. ndewo Ọma. Clara nwaanyị ọma ndewo. Ndewo. Onye gị na na-ekwurịta bụ MC Chibueze Nwakire. Esi m ọhụụ bụ ọha ji na-abọ. Atụmatụ ọma steeti Imo tinyere. Afụrụ m ya atụtụ ọma. Ọ bara uru. N'ihi na ndị nne na nna mụrụ m aka na-agụ ota-akara. Mfat ahụchere ha anya n'ịtụ ego na skuul. Despite atụghị mgbe ahụ kwa ejibere ijigbo afọ ha dakpakwa na temti. Ka emere graduation ahụ ndị na-apụ apụ ndị praịmarị 6 na-apụ apụ amara dat ha na-agụ go ọzọ bụ sekọndịrị skuul. Ọ bụghị nwata na-agụ ABCD anara ndị nwe ya 15,000 a ga-eji zụọ ha ya ro mee nke ọzọ. So ha machie ya ọwụ echiche ọma ọ dabara adaba. Gị bịakwuru na nke gbasara Facebook, ọ bụrụ ma ọ ga-abụ otu si na-ekwu ya this morning, onye gụcha nwanne ya eji ya gụọ ajụọ sele Facebook ihe prezent ya except ọ na-enweghị ya azụ onye ụwa na na-agụcha ga-etụta ya nwanne ya chọta ya n'azụ a ga-eyichi ya ọ bụ ihe jọgburu nwa ya na njọ. So ya gaziere ụnụ gaziere steeti Imo. ndewo ya gaziere gị nọ nwoke ọmenyo ha uche onye adịghị ya njọ gaa n'ihu nye aka na Facebook anyị nwaanyị ọma Ozi nke si n'aka Chiamaka si World Bank, ọ si gọọmenti steeti Imo. Hey! Na ya nwa aka o na ọ gbalịala na o mega ihe dị mma ị na-aghọta na ihe hụrụ ka o ji ya jichie ya ike na ọ maka na ndị nne na na-ebeela akwa n'oke dị elu na-ebeela akwa n'olu dị high maka mgbe ọwụla simesta ọwụla taa ma ọwụlụ taa ka azụga akwụkwọ ụta ka emega graduation na ya biko na ọ gbalịala na nke omege ya thank you ndewo Chiamaka si World Bank. ka ọ dị ahụna m ozi gị n'ụtụtụ a amara anị si Royce Road dị n'Owerri ọsọ ụtụtụ ọma Uche na Clara na nke a dabara adaba na ha biko ha hiwe otu ọtawa ike task force mana ụlọ akwụkwọ ndị ụlọ ụka nwe mission schools ọkwa ị na-aghọta n'ihe gbasakwara textbook anyị biko agbatikwu onye ka ọ ruo na mahadum no rest ala kesi ya gaziere gị nọ amara anị si Royce Road zibata ozi ya n'ụtụtụ a ị bọọla chi ye Egolachi, Uchenna and Clever. ndewo Nwanne mmadụ ụtụtụ ọma Clara and Wokota. Ndewo. anwụchule gbapụ ya ọsọ ịnọ nwanne na nwoke Chidi nwa John Alazie onye menwe ọbịa sebada mbata bụ mmachi. Ọchịchị menyere ogbenye menyere ọgaranya onwe onye ga-eblem gọvanọ agụọla 1 ọ ga-agụzi 2 a na-emecha ekwemana anyị mmiri ọ gụọla 1 from primary and ndekọ ọzọ 2 ya kwado university ọ ga-emecha ihe niile n'ihi na ụwa anyị nọ n'ime ya emenyere nwa ogwu emenyere nwa nọsike emenyekwa nwanne di ya nọ n'ụlọ ịbịaruokwa n'ihe ịhụrụ anyị kwu ebe yunifọm ụlọ graduation ụlọ ka rọbrị ị ga-ahụ nwatakịrị na-enwebeghị ihe akpụ ekpume ya okpu nwagọrọ enwe ma ugwu ekpume ya ditensi onwe m ugwu ọ dị bada mbadebụ ya wụrụ mgbe ụwa onye ọbụla kpụ okpu nwagọrọ ọgwụ ụfọ ka ọ sụrụ onwe ya antụasị oh my god nwaanyị erughị eru chọma ihe gburu nne ya egbuo ya petubula ka a na-eji graduation eyimanwa akịrị okpu nwagọrọ yimanwa nwa no ọ dị bada mbadebụ ịbịaruo na ka akwụkwọ mgbe anyị gụrụ anyị na-eyi agụ akwụkwọ anyị na-afụchi ya ndị ka anyị dọkara ga na-ejikwa ya agụ gụcha skuul petu ugbu a lee nunu ọrọbịrị ọ dị bada mbadebụ Chidi nwa John Alọzie onye menwe ọbịa ya gaziere gị n'ọchị dị nwa John Alọzie ahụna m ozi gị n'ụtụtụ a
Chinwendu si Avant Guest House dị n'Amaka Ọhịa ọsọ ụtụtụ ọma Uche na Clara na o chere na ihe gọvanọ mere na ọ dabara adabara na ọ lọvụrụ ya thank you so much gaa n'ihu nwaanyị ọma. n'ozi nke si n'aka Chus Ajaelu ọ si ihe awụ ụkpụrụ ma ụzọ ndị ụlọ akwụkwọ ndị a na-esi abịa nnọọ na-atụpụchi ndị nne na nna ego asị kwụọ ụgwọ gown kwụọ ụgwọ badge kwụọ ụgwọ this and that ha hapụkwanụ ihe wu ihe dị mkpa na ihe gbasatara akwụkwọ ekwesịrị ilekwasị anya n'ihe gbasatara akwụkwọ ha hapụ ya hibe ya n'akụkụ ọwa a ga-azụkwa nke a ga-azụ nke a ga-akpụ nke a ga-akpụ nke a weteke ekujuchara junior nri na food flask ya ji na-enwekwa ihe ọ ga-eri nri agụ ya dị ihe na-eri ya n'ụlọ akwụkwọ amaghị ọ bụ oke na-eri ya Clara weta tishu ka ọ dị ahụ na m nke gị Ijeọma Udeọgụ otu ụtụtụ ọma Uche na Clara na isiokwu ya ji n'aka na ọ magbuokwala onwe ya ya gaziere gị ka ọ dịkwa ka anyị gaa n'ihu n'ịzọ ọkpụkpọ oku ị bọọla chi ya Uche nwa God ụtụtụ ọma ala kema gị na enyi gị nwaanyị ọnụ mepere nke ọma na weekend anyị dị nnọọ mma ndewo ana m ahụ gị na-agbalị anya sị na ha agbalị ya jebe ikpotere gị na kuwe nwa onye hụrụ nwoke na-atụba nwaanyị ime ya sịpụra na obu ọrịa na-agbalị ịghọtara ihe mmiri afọ m ya dịrị gị na mma a ga-etinyere gị ọ chifu mmadụ ka a na-ede enyi ha nwaanyị esigbo ụmụ akaba vileji ndị majebe kobere na-agba ihe ndị emego ugbu a na ndị na-eji mgbe ụmụaka ga-ebido skuulu kwụ ụgwọ ụlọ gwa ihe ọwawu mmadụ azụ ịghọtara ebe m na-eje ya dịrị gị na mma ihe mere wụ onye mee nke dị mma etoo ya onye makwana nke na-adịghị mma aka tọọ ya yes ọ dị good ọ na-adị mma because ihe a na-asị graduation textbook every year ọ nwere ndị ji ya na kọntrakt na-eji akwụ ụgwọ ụlọ edita ma ha sụpụla ya textbook ha akwụ ụgwọ ụlọ kwụwa ihe ọ asị ka ọ bụ eziokwu yes ọgba ha akọrọ na so ọ dị mma onye hụrụ ihe dị mma ya kwuo ya because ọ na-adị mma nne na onye nwa onye na-amaghị na ihe siri ike na every year change textbook every year change ọ nwere nwaanyị ga-ama ụmụ atọ ma nwanọ at least onye ka drọp onye ka ọzọ ewere gụọ onye ka esi klas 4 klas 5 onye ka ahụ gbagotere fere agụọ ya eche every year change ga-akwụkwọ adịghị mma wetara ebe m na-eje ya dịrị ya na mma ya gaziere onye ya mezie ya ọ chief mmadụ kara enyi ha nwaanyị ya gaziere ụnụ gaziere gị nọ o wee bụrụ ya ogene n'oge 19 kiridim mgbe elu bụ ala ọsa kpọmkwem na steeti Lagos wee be anyị nọ yọọ ya ayọla ayọ ihe m na-akọ ga-adị na-efe nwaada nwoke ọcha Clara efe na ntị gịnị mere nna agaghị akpa aha gị Clara gịnị mere nna agaghị akpa aha gị aga m akpa aha gị o m na-enyeghị gị ego m akpọla gị aha nsogbu adịkwa iji ụgwọ no call my name otu iji ụgwọ no call my name mụnwa ga-akpụ ya bịa manyere m aka n'akpa come and carry me oye Adamekisedek n'ozi nke a si n'aka Chris Ogbonna si Church of Presentation dị n'Ụmụagụma zibata ozi ya ọsọ Uche na Clara na ihe a wee good policy na ajụjụ ọ na-ajụ bụ na ụlọ akwụkwọ ndị ụlọ ụka nwe osokwa na nke a na ka ọ dị gọọmenti ha biko monitọ ya ha monitọ ụlọ akwụkwọ ndị nkịtị nwe na ha gaa n'ihu maintain ya iwu a ọ ga-awe ihe mgbakwunye kpọrọ aha nye ọchịchị gọvanọ Hope Uzodimma ya gaziere gị nụ Chris Ogbonna JP gaa n'ihu nwaanyị ọma ozi nke a si n'aka nwana ya eze na tanja ba ọsị uche na Clever odogwu na igwe okwu na nwada Clara nkọcha ọsụwa mara anyị mma ndewo ọ sịkwa nke a ya bụ gọvanọ steeti Imo ji wee wụcha na nke amaka ndewo o wee bụrụ ya ka ọ dị ahụ na m nke gị Chidi Hyginus ọsọ ụtụtụ ọma Uche na Clara na o chere na nke a bụ ntụpụ ụkwụ n'ụzọ dị mma na ndị nne na nna ahụ n'ahụ ụwa ha n'aka ndị ụlọ akwụkwọ ndị a ndị nkịtị nwe ahụgo ha hel ọkụ ala mmụọ ị bọọla chi ye Mmachi Uche na Clever ọnụọha ụtụtụ ọma gara nwoke ọcha ekelele m ndewo nọọsa P echi amapụ okwukwu akpọga okwu nne ukwu this morning ọ mara mma ije abịada every time na-echenjigharị akwụkwọ ọjọọ ma anyị gụrụ kemi ọwụ akwụkwọ ka anyị ji gụkwọ ka onye ke nwanne m nwoke eji gụọ gị gụkwọ genye onye ke si na klaasị ka onye fee na ọzọ eji otu akwụkwọ gụọ afọ ahụ ya bụ ọwụwụ ka every year change every time they change akwụkwọ
ya wee adaba dilekwe n'anya akwụkwọ ahụ echezi onwe ka agụrụ kpọtachie ya oge anyị gụrụ o nwere ma agụrụ akwụkwọ omenụkọ ndị gụrụ ya inyere nye ya anya gụọkwa ya nye ya kwa ndị ọzọ anyị gụziri akwụkwọ ahụ ebe 4-5 ya wee dị na-echenjigharị akwụkwọ every term daba ọha esimekwu sapi ga-esi okwukwe akpọba ndewa ya gaziere gị sapi ka bụ chere obi gị n'ozi nke a si n'aka bụrụ onye kachi AMC ụmụana ọkwa ya efakala dị na kansụl ime obodo Mbaitolu nke steeti Imo zibata ozi ya ọsọ ụtụtụ ọma my people na nke a bụ ntụpụ ụkwụ n'ụzọ dị mma na ọ na-ekele gọọmenti steeti Imo maka nke a na ha hụkwa na etinyere ya n'ọrụ ya gazie gaa n'ihu nwaanyị ọma ozi nke a si n'aka Miracle Chidimma ọsọ ụtụtụ ọma Uche na Clara na nke akwa ntụpụ ụkwụ dị mma na anyị gbasatara ya bụ ọnọdụ agụmakwụkwọ anyị ka gọvanọ steeti Imo tụpụrụ na nke a maka ihe gbasatara gịnị graduation asịkwala graduation na-asị gị na nke a magbuola onwe ndewo o wee bụrụ ya ahụna m nke gị Ifeanyị Jewel ọ sị ọ na-ekele kọmishọna na-ahụ maka agụmakwụkwọ na steeti Imo ọ sị ha biko hụ nnọọ na etinyere nke a na gịnị n'ọrụ ịbọọla chie unu abọọla chi ụtụtụ ọma papa Abraham na Popromoji ndewo Fada Abraham ekeleela m ya Chineke onye ọ na-abụrụ taa atụmatụ a gọọmenti lere anya na ya ọ bụ ihe gaziri agazi maka a na-asị na ihe na-ezighị ezi gbaa afọ tumọ ya bụzi omenala ụdị agwa ụmụ skuulu ndị a na-akpaso ndị nne na nna na-anapụ ha ego n'ụzọ na-ezighị ezi ọ dịghị mma ọ dị mma otu gọọmenti wee leba ya anya ndị mmadụ ekwutechara ihe kwesịrị gbasara ya mana ihe ọzọkwa m chọrọ ka mee ka ụnụ marakwa ndị ọzọ na-eme na skuulu gọọmenti skuulu every time ụmụaka batara skuulu asana a ga-eweta mma a ga-eweta ọgụ a ga-eweta azịza every term ụmụaka na-atụ ukwurukwu azịza ya ma mma ga-eme sie kwa ndị ọzọ na-abatakwa anakwa ha otu ihe ahụ ndewa azịza ukwuru ya ụmụ ihe ndị agha ebee ka ebu ya were aga gịnị ka eji ya eme gịnị ka eji eme ndị skuulu a na-ere ya ere arịa gịnị ka a na-eji ego ya eme ụmụ nrụrụ aka ndị a juru na skuulu ọ bụrụ sọsọ nke gọọmenti lebara anya na ya ma nke a nkwukwu okwu ugbu a ụmụ ihe ndị ọzọ usoro ndị ọzọ ndị nkụzi na skuulu na-esiwara anapụ isi ya paresi ego biko si leba ya anya ndewo ya gaziere gị nwoke ọma o wee bụrụ ya oge anyị gara akwụkwọ anyị na-eji azịza akpọ ụgwọ skuulu nwaada nwoke ọcha Clara eji ma iweta ukwu azịza 5 ịkwụọla ụgwọ skuulu iweta ji ịkwụọla ụgwọ skuulu mgbe ụfọdụ iweta osisi eji eme fence na garden ịkwụọla gịnị ụgwọ skuulu ụwa agbanwee na amami na wata ọ dị Igbo mụrụ nze ma ọzọ asị ọta nkwebido fichawa ọnụ mana na afọ ejuwele ya ọ bụ n'ebe a ka anyị ga-achịkọlata ya na nnọkọ anyị na gị mana tupu anyị esi ebe a kpara ngwongwo anyị pụọ anyị chọrọ ime ka ndị Nazi dị na kansụl ime obodo were nọọtụ nke steeti Imo mara na oje zuru obodo ga-ada n'obodo ha ndị Nazi ndị ọma nọmba 1 nọmba 1 nọmba 2 nọmba 3 nọmba 4 nọmba 5 nọmba 6 agbala ụzọ esi agọ agbala ụlakpọ chebiri na anyị oje zuru obodo ga-ada na Nkwọ Nazi amami na wata ọ ga-ada na Nazi n'ihi ya unu ga-agbalị gadaa na Nkwọ Nazi n'ụbọchị Satọde a na-abịa
this Saturday ọkwa Saturday nke a Saturday ka a ga-aga ịchọ ozu ezuru obodo ka anyị ga-awụcha ejiri nwayọọ chọọ ya bụ gịnị oje zuru obodo n'ihi ya ịbụrụ onye obodo Nazi dị na kansụl ime obodo Owerri North dị njikere dị gịnị njikere be ready chere anyị maka na onye ọbụla chọtara oje zuru obodo achọtara 30k 30,000 naira nakwa ọtụtụ ihe nrite ndị ọzọ ị ga-enwe ohere bịa na redio ebe a kpọrọ onye ma anya omenala obodo Nazi bịa ebe a anyị ajụ na ajụjụ kedu ihe obodo Nazi na-asọ kedu nke ha na-eme gịnị ha na-anabata ọhaneze enwekwa ike kpọbata jụọkwa ụnụ gịnị ajụjụ anyị na ụnụ nọrịcha otu awa chara acha anyị enyezie gị ihe nrite o wee bụrụ ya nwene n'ihi ya ịbụrụ onye Nazi chebiri anyị ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ebe a ka anyị ga-esi ya kpọm mana emekwala ngagharị maka na o nwere onye ọbịa anyị na ya ga-anọrị n'oge na-adịghị anya n'ihi ya agagharịkwala agagharị